Igbo mụrụ nze m ọzọ ekene m. Ndị be anyị si agụghị ụzọ agụghị ọnụ. Ndị be anyị kwukwara sị na ọ bụ nwata na-anọdebe ndị okenye nso na-amụta ọtụtụ ife ga-enyere ndụ ya aka. Na ọ bụ nwata maara ife ka eji aga ọgbakọ ụmụnna. Na ọ bụ nwata na-ekodoro nna ya ukwu akpa agwụ ya ma afa a na-akpọ ndị ichie. Na ọ bụkwa nwata na-ebupụrụ nna ya ukwu oche na okpu agwụ ya, na ọ bụrụ na ọ taghị ose na ọ na-ata ọjị. Okwu mbụrụ maka gịnị? Ị na-ajụkwa ajụjụ ga-enyere ndụ gị aka. Ijunugo nna gị ọtụtụ ajụjụ nke karịrị uche nke mmadụ nghọta. Ọ ga-ekwe m nke ukwuu na-abịa ka mme gịnị ka njụkwa gị bụ onye na-egere m ntị ajụjụ a. Ị nwere ike ị na-afụ ya bụ ife mana ị marọ nghọta ya bụ ife lo. Ngwa hụchara m ntị ma gbasakwara m ozi a. Ịma na ịbịa n'ala Igbo, ọ bụrụ na nwoke nwa nwunye ya anaghị eri nri esiri ọha, maọbụ ọ bụrụ na nwaanyị nwa di ya anaghịzikwanụ erikwa nri esiri ọha. Ajụjụ m, mana ụmụ ya nwere ike iri nri esiri ọha. Ajụjụ m na-ajụ gị nwa na-ege m ntị ma ndị Igbo niile, o nwere ife ọghọm na-adị na ọ bụrụ na ndị dị otu a erie nri esiri ọha? Nya bụ ajụjụ m chọrọ ịjụ unu. Ọ ga-ekwe m nghọta na ọ bụrụ na ihe m ọsịsa, maka na ndị be anyị si na ikwu amarọ na ọ bụ ibe ga-ezi ya. Igbo mụrụ nze m ọzọ, chetakwa na onye gị na ya na-akara ụbụbọ bụ Mazi-UC. Si ife nwere ike imedowe mbụ na ọ bụ ife ozi a, biko tie m akara ngalaba ịfụnanya, sonyere m ma na-agbasara m ozi m. Gaa na ma YouTube page ga-ekirie ife onyonyo niile mmenya ma tinyekwara m akara ịfụnanya. Gbaa mbọ mee gịnị ka ị na-esonyere m ma na-agbasara m ozi m. Ọ gwụsịa ka ọha nye m aka mbụ onye nke unu, Mazi-UC. Igbo mụrụ nze m ọzọ, asị m ndewo.